Igbo ekene m unu ha aka bụkwa nwanne unu nwoke onye mgbasa ozi na amagonu ka afọ anyị si adị na m maka na eji na asị na ilu ọma ka o ji aga n'ogu ewukwana m ilu ọma wee bịa taata wee na-asị na nke onye chi na-agazieli ya Igbo mụrụ nze mụọ ọzọ unu amagonu ha na-ekwu na ọjị eze dị eze n'aka. O nwere ọjị eze Chimarin Temple bụ wee bụpụtakwa n'ọgbọ nke ọ wee na-ekwu maka ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị abalị agba aka ndị ọya agba afọ Chinasa ejekwuru ụmụ nwoke, afọ Joy ejekwuru, afọ Agnes ejekwuru, afọ Charity ejekwuru, nwaanyị ama ngafe gị n'ihu ma eleghị ihe elu wee na-akọwakwa na maka na awụ ihe na-agba okolobịa ụchụ, awụ ihe na-ebutekwa okolobịa agakata n'ihu agawa azụ. Nwụcha ihe ọ kọwacha maka mmekọ nwoke na nwaanyị maka vidiyo anụ na afọ kịta m na-achọkwa unu tụlee ahụ nene ya skip kwa na ifọwọdụ kwana maka ime ha na-aghọta ihe a na-ekwu okwu maka ya maka ihe anụ bụ eziokwu ghọta ihe a bụ izizi na-afụ mmadụ kọwaa ihe a ka o si doo onye ọbụla anya, onye ukwu ma onye nta aghọta ya ntago maka ụfọdụ oge ifu ndị mmadụ anaghị atụ ụjọ ma ma ihe na-eme ha akụzicha ụmụ ha maka na enweta ndị mmadụ a na-eme ha na-akwesịghị ime ngwakwanụ bụ Joy ifo Samson nakwulu ifo Christopher nakwulu Michael gbago oyi isu ya ana Ejike gbago oyi isu ya ana ndị nọ n'ọgbọ efele amachagolo gị ebulekwanụ nwoke the whole sex girl niile nọ n'ọgbọ ọgwụ ịmacha ha ncha na we ha dịghọ mma gị na ofiafuruagu ntị ọ na-akọwa ka o si kọwaa onye anụnwa igecha ha ụjọ ya atụkwugo na nwe nke gị sị nwaanyị si n'ụzọ na-ekwu si ụjọ ya atụ gị ịgwa mmadụ si n'ụzọ ngwa dị na vidiyo anụnwa ka ịnụ ihe ofiafuruagu kwu Chief Dr. Chimarin Temple ọfịa bute na vidiyo anụnwa ka ịfụ ya dịrị ibe m ọ dịrị ibe m ya dịrị mmụọ ọkwụrụ m ya alụ m bịalụma nwere dị mma m nwere mma m mama m nke ya mekwara egbe belu ugo belu nke si ibe bere nkwukwa ya ọchọ nke ga-eme anyị nke ga-eme onye akwụkwana ya Chukwu nke ka enu nke ka ọmama amasị amasị ofu onye a na-atụrụ egwu ofu onye ji ndụ mmadụ Chukwu nke ji ndụ dibịa nke ji ndụ pastọ nke ji ndụ prọfet nke ji ndụ prọfetes nke ji ndụ onye mgba nke ji ndụ onye njọ Chukwu nụrụ ọnụ mmụọ ofiafuruagu bụ Chimarin Temple nụrụ ọnụ ntata bụ nkwụ onye mbelekpele ka ole onye mbọ ọnụ ka m gbugbuo ya na ife na-abakọta ogwu na-eme ọdọgwa gwara agwa ogbu egbu sekwụzara ugwu maka na ọjụọ anụ ọ dịrị nwoke ma adịrị nwaanyị mma ndị fans m ndị fe m na-adị mma ọ ga-adịrịwa na mma ọ ga-adịrị ndị fans m na mma ndị fe m na-adị mma ọ ga-adịrịwa na mma ndị tụna ama ndị mma ọma ndịrịfa na mma ndị na-echere anya afụ faya afụ afụ ndị na-echere anya ụya faya afụ ụya asị m ọkwụrụ mịala anyị mịala onye ukwu mịala onye nta okwu ndị na ya wee bịa n'isi ụtụ a bụ maka ụmụ okorobịa ndị na-asị na fa elube ịnụ nwaanyị ị ga-afụ onwe ya na-agbada 45 years 50 years you never reach ị na-asị na ị ka bụ obere nwa mana ife nwata nwaanyị gbago ya na-ele anya na-eseleti ụmụ nwaanyị ka esi eseleti ọkpa wee na-ata ka esi atụcha apapa eche niile isi na nwata na-elube ịnụ nwaanyị na ịka bụ obere nwa ana m adịkwa ụdịrị obere nwa esi n'anya ka ebu okenye alụmadị kedu ụdịrị obere nwa esi n'anya ka ebu adụ ka m na-adụ gị kedu ụdịrị obere nwa esi n'anya ka ebu kedu ụdịrị obere nwa esi n'anya ka ebu abalị agba aka kedu ụdịrị obere nwa esi n'anya ka ebu onye nsori kedu ụdịrị obere nwa esi n'anya ka ebu klọb man edizi confuse mmadụ onye ị ga-anụ mmadụ onye ị ga-arapụ akwụyalị mmadụ onye ya anụ mmadụ onye ị ga-arapụ iji ifele ịbụrụ nwata nwoke ịbụrụ nwata nwoke
ị bụrụ nwata nwoke ị nọ na-eselect nwaanyị n'iso na nwaanyị ka ị ghara eselect na-esi ebe ịlụ arọ mbụ agafeligo anyị nọ n'arọ ọfụ na nwata kalenda oyibo ebe si na nwata nwaanyị ka ịdị mmiri na-eselect ya na-agụ ọnụọgụ n'elu ka aka ya da samafi ekweta nwaanyị nkwụ ọnụnụ unu kwetesịa nwaanyị nkwụ ọnụnụ na ụlọ ya anụ olu ụta nwata nwaanyị ga-eji tinye obi n'ebe ị na-ewawa ya obi wụọ ya n'ala ọdụsọ ụmụ nwaanyị ntụkị fe ji atụfa ajụ nna ajụ unu nke bụ nwata nwoke na-ebi udele ndụ a na-eti idoliti kpakakpaka anụwa kedu ụlọ ya abalị at your age n'ịlụbe nwaanyị so many young guys now nọ under a course ogo nwata nwaanyị gbawa obi ụlọ ọwụwa ya n'ala nwata nwaanyị anyị gbawa obi nke na-abụ enwere ọzọ anything in common o je bụọ ya ọnụ o mee ya aga n'ala onye si na mkpọrọ ma ọnụ arịa alụ ọrụ na mbụ m ọnụ arịa alụ ọrụ onye a bụ onye asị ime mmadụ ife ya ewu ya ewe okporo ọtọ n'anyanwụ ma na ụdị na-abụghị ime abalị ndị eri gbara ọtọ ọ bụọ ya ọnụ o ya eru ya ahụ eji m oghela wee na-adụ unu bụ ụmụ nwoke ọdụ kwụsịrị egwu unu na egwu nwata nwaanyị chọka ewere ya gbaa bọọlụ mana ọ bụrụ na nke nwata nwaanyị ịgwa nwaanyị na ya amị ọ bụla osiri onye n'obi arapụ nwa mmadụ ka onye chọrọ onye ya amị ya maka ọ ba monopos ụfọdụ na-enye nụọ nwaanyị ọbụla agrimenti ya na mkpụrụ obi ya ka o wee were ya nwata nwaanyị nwee ego ka o wee gwuo ya wayo ya na-ala nwa mmadụ ime ya the more you look the less you see ị na-akpọ onwe ya okolobịa ikobe aka malekwa na ụwa anụnwa na mkpụrụ onye kpọrọ mkpụrụ ka ọ ya alata ịkwụọ nke ọjọọ ịghọta nke ọjọọ ịkwụọ nke ọma ịghọta nke ọma ife a na-ekwu bụ ndụmọdụ ka m ji wee bịa n'ọbụrụ mba ka m na-aba mana olu m na-ara maka na ọdụ m na uche kwuo n'ọnụ maka na ofe ka afọ ofe dị n'ụlọ adịbịa a sị m na ọdịmma nwoke ọdịmma nwaanyị ka anyị na-ekwe ntụkwa ike anyị uwe na-ayọ ndị mbụ na-ayọ ndị egede na-ayọ ndị otu anyị bụ ndị ichie ndị nwe anyị ife niile anyị na-emele ife ka anyị na-ayọ tụọ mebe ife walụbara anyị ọrụ nwanye anyị akọ na uche gba amamife anyị ga-eji bịa ụwa nwa maka na ụwa dị mma na nwata tetụla otu nwa amamife ị na-eche mgbe ya anya moto ị na-eche mgbe ya anya nnukwu moto efe nụọ nwaanyị ụmụ nwaanyị ya amụta anyị nwere na warụ ma bụrụ blessing to you o meghị nweta ego ụmụ nwata nwaanyị ya amụta inwere ego ọ bụrụ star ndị na-ebiri bere n'udo o meghị bụrụ nnukwu ọgaranya ọ bụrụ nwaanyị ndị na-agba nwoke ụchụ ọ bụrụ ebụrụ nwata nwoke ịlarụ ebe ị na-agba onwe ya ụchụ so many girls bụ ụchụ ịmakwasị Angelina ịmakwasị Titi ịmakwasị Beatrice ịmakwasị Stephen ndị a niile ọ bụrụ na ịdị agwụchụrụ ụchụ anya a ga na-agba ya ụchụ iburu ụchụ a na-ara shọpụ ya na-ada ọ bụrụ ife iji amụ iwe lata 5 minutes enjoyment 3 hours sufferness oke ịchụ nwaanyị dị na-ebute nwoke ara anụ nwaanyị n'ozu ha yara confuse mara onye ya ejenụ mara nke ị ga-arapụ all of them dey wash your cloth nke pụta na-abịa nwoke ojili big polo were na opportunity anụ wee gee anụ m ntị ife na-ekwu n'odogwu na-ekwu okwu ụmụ nwaanyị kịta anụnwa nọzi nnọọ ọ dịka nwaanyị ji aka kọtara onwe ya okwu amara na ụmụ nwoke ịya afụ nwata nwaanyị ọnụ n'ụgwụ si na ya anụ ya jebe ndị befa si na ya anụ eju niile ewuo ya n'ala
nwaanyị a na-ebe alụ dịka nwaanyị abụ ajọ di agba ajọ nwaanyị mana ụlọ mana ogolo isiri obi ya na ofu di ife nji m ọgọ ya ka nji bụrụ okwu Nwachukwu ma gụwa n'egwu ije n'ụwa bụ ogwu n'obodo mmadụ ọ na-azụ ohu ije n'ụwa bụ ogwu n'obodo mmadụ ọ na-azụ ohu nwatakwuru uke na be dị ọ dịka ọ bụla agbọ na be nna ị na-ebi enu ị na-ebi na-ezere onwe ya ị na-ebi enu ị na-ebi na-ezere onwe ya ị na-ebi ụwa ị na-ebi na-ezere onwe ya nwatakwuru uke na be dị ọ dịka ọ bụla agbọ na be nna nwatakwuru uke na be dị ọ dịka ọ bụla agbọ na be nna ije n'ụwa bụ ogwu n'ogwudu mmadụ ọ na-azụ ohu ije n'ụwa bụ ogwu n'ogwudu nwata ọ na-azụ nwatakwuru uke na be dị ọ dịka ọ bụla agbọ na be nna nwatakwuru uke na be dị ọ dịka ọ bụla agbọ na be nna nke nwa nkwọ ịdachi m ego yesterday ihe dị na nchagbu onye mere ka ị ga-emeri anọ m n'ihu ihe na-agwaghị nke bụ nne nwaanyị ogbute ifu nke nwa nkwọ kpọ m na fon around 7 o'clock yesterday si m tinye akaụntụ nọmba m weta elu ego ọ n'obodo oyibo ọ gotere ya azamụ ya na-adọ mmadụ agwa m onye ya na di ya si ego ụlọ n'obodo oyibo fa ga na-ego ụlọ na-aga na-ego ụlọ ndị ilofa meghela ụzọ ka inye ego ebe o mere anya ọgọ ị ga-emere ọgọ onye mere ya ọgọ ka ị ga-emere ego onye bụ ya ọmụ ka ị ga-abụ onye nwere ife ị na-eme gwa na nwere ife ọ na-eme agwa ya ga na-eti ndị ilu anyị meghela ya ọzọ galie ofu ka a na-ekwu okwu ya nye ego ego onye m nye ya times 1 million ọ ya dịrị ya na mma o jesi obodo oyibo nwere ụmụ uchu ọ ya anata wụta okwu ya ma n'Igbo ụwa ya niile amabarakwa ụwa afụfụ ndị ọcha ma nnakwa nwa ya ọganiru ife akụ akụ ife nwe arụsị ike ya dịba so ụmụ nwoke biko nụ adịla asị na ọka ịlụọ 3-story building before nụọ nwaanyị ma ọka ịlụọ 10-story building before nụọ nwaanyị they find out the most strongest men the most richest men now how they are feeling. They started their life early, likewise us today. I started my life when I was 20 with my wife. 19 years she is then. My dad is early marriage in a wave. Only put if you see can I go involved. Yeah, I thought for love. So able what I'm okay. Ella Titi, Ella baby, Ella Chi, Ella Amaka, Ella Sophia, Ella Angelina, Ella Patricia, Ella Ifonina Lala, Nlakaba, Ella Gidezie, Ella Tofu. I put on Koya. Oya ịgbara iche ofu a na-ekwu na ya alata bụ na ịpụtazịa iwele aka itinye onwe na agbabati ya bụ na ịnatago ụchụ ịva na-akpọ ụchụ ife isi ike afụfụ obiam maka na ịmara ụlọ onye ya n'ala ịmara na the person bụ ọrụ akwụ ịmara ma ọ dị gị ala egbugo mmadụ ma ọtụtụmega abụshọn iburukwa arụ ije lekwasị ya elu ọ na-egbu mmụọ ya o nwesọ ụmụ nwaanyị bụ ọrụ akwụ wee na-akpagharị ụfọdụ ụmụ nwaanyị kwadi fawụrụ arụ fawụchapụrụ azụ nwaanyị kwadi niile ewụcha arụ ọ mecha mbịa mgbe unu nke ahụ ewụcha arụ ịsọta nwoke gị na-emefe ga na-aga n'iru mana ọ bụrụ na ịkwa dị na-ewụchapụ ọrụ akwụ iji kwadi nke na nwoke na-ayị nwoke ya na-ata afụ esemụrụ odogwu oke odogwu gadụnọrọ anyị godi ya nwa nwoke ifo ji agwọta onwe ya as cleansing mana nwere ife ga-aflikt nwe ya mana m na ọ bụrụ oke odogwu ka ọ bụ bụrụ ofeke ọpa amụ na ọbara uche akụọ ya njin n'ụwa a na-akụ mmadụ njin n'ụwa gaba agaba okwu naba okwu nwe ndị dị ndụ ọnwụ ka mma anaba anọ die mana you know die life in spiritual realm ịnwugo ị na-ebi ya eliza ka n'ụwa. So many young boys today ti young fan na problem fa jaka fatu young fan woro echukwu nke n'ụwa anụ ọ bụrụ ụsa aka ma ọ bụrụ onye nna n'iyi ọ ajụ echiche yi misleading
tinkele ga-emislead mee ije larụ wute onye ma na ụbụ ọrụ akụ echi niile si n'ime biznes ya dị aga na dịbịa gwara ya ọgwụ na ọgwụ adị aga enwere ike akwụsị ya ụchụ ya nakpụnyelu nwata nwaanyị o nwere gị na-anaghị ịmara afụrụ ifolo nke na nwaanyị ya 1 year no success nwanne gbaa ọsọ ka m na-agwa anyị na onwe ụgbọ ọrụ ahụ nke na mmadụ yi ya 1 good years no success 1 year bụ ka anyị wee gbuzuo 1 year o dowe egwu na ọkụ anya na-agwaghị ike anyị nke na mmadụ anaghị enwere favor enwere success isi na love na-egbu na beautiful girl nekwa ka e nwụrụ enwere ndọrọ anya mma mma agwa egbuo oyi n'elu bed akwa onye obere na afọ ọkụ ụlọ ewu ụtọ belefon anyị na-efokwu ma onye mere rijulafana n'ọtụ ndị Igbo onye rijulafana makwasị nwaanyị akwa eriju afọ wee makwasịwa biko na ụmụ nwoke bụ anọ n'ọnọ n'oge elugo ị na-ata afụ ị na-ebi ndụ ị na-achọ ego ị na-achọ ọganiru mana nge nọ na-ebitogharị ịbịa isi nwaanyị na ịya anụ ọ bụrụ nke wayo ịma mmekwa nwaanyị wọ ime ya the more you look the less you see the more you look the less you see na-emekwa nwata nwaanyị ahụ chefuo na onye ọbụla niile imegide na ọkwa ara ya akwa pụta tijebe edibe na ọ ya eri na arụ akwa nderi akwa isi ụtụ ọkwụrụ n'iru anyanwụ bekwa ochie ya onye mkpụrụ bịa tụkwasị Chukwu si ya na ife onye dị na mbem na ọmandele ya na mma na nwere settlement in his life. So many boys play the because taa na ibu ma na ya mama you fuck no person pikin you fuck abụrụ nwa mmadụ ka iri elu eme ọ na-adị mma gị na nwaanyị larụsị kwụọ ya ụgwọ nye ego amaka ọda gị na mesi ya n'ugbo ya na-achepụsị abịa bebi take buy something ịkwụgo ụgwọ ọtọ ele ya mana fadị amara ọ na-aka mma gị na nwaanyị mma gara mmadụ agwa m ya si m chielu nsị akwaghị ọsị niile sokwa okolo gị na nwaanyị na-asụkwanyekwa nwaanyị ego ejikwana anyị wọla nwaanyị maka na ikpusi ike gị na nwaanyị larụsị were ego nye ya pay her off o welizie ego gị rie bekwacha ka ogbuo ya ogbuo onwe ya nkọta inye gị ego mana idebe arụ na ịgba nderi ego lasịkwa ya rie ndomi ya la nwa tii ya ndị a na shuga boy ndị na-ejebe nwaanyị ndị a na-etu ude bleaching ifeọfa na be nwaanyị by this time now ye stockings bụrụ laptop na-apị ya alịta na alụ ya ọgwa asị akwa ndị ka ọ bụ iri orite nye ọnwa goo ya enu na-enye hope na nke nwa mbọsị nwa gị ime 2 million akwa asị akwa ọrụ ka ọ na-ebu ibu tọmda nke ofe nọmba nye enyi nwa nwoke si a call me so time if I flash you call me we like say we do business transaction we could collect money from this girl so this girl get boutique or na body girl egi renda mama the useless boss check you know when you get model fan ego anabali ulu ego adi abara ulu ego adi abara ulu check adim thank you ego adi abara ulu Wajioha Chibueze thank you nke nwa nkwọ daalụ ego adi abara ulu fu yimele bụ isi alụ video anụwa ka olu ụmụ ikolobịa ntị na ụmụ ikolobịa na-amazi ana ụfọdụ ndị na-anwụ at the age of 30 years ụfọdụ na-anwụ at the age of 40 years ọ gịnị bute mmadụ ji anwụ ọnwụ ike a ọ ya abịa ife iji ukwu igwe chetala onwe ya ijere onye ebe dibịa ka ije gwọ ọgwụ ka gwọgbuo mmadụ ọgwụ atụghị ma ọ na iji eme megide nwata nwaanyị si ya na ya amị ya promise cha ya mara eji tie deti mee ife niile were ike ego dị gị richa ndomi dị gị amakwa laa dị gel bịakwa tụchapụ mana nwoke meziri ya mbọ ike kpọọ nwaanyị nụọ nwaanyị ego mụsịa nwaanyị n'ọrụ ọbụla onye ahụ n'ọfọ 19 marriage ka ọ na-eme onye ahụ ụlọ mara na ọ dị ngwa na-akpọ 419 marriage agụmarị maka adịghị enwe ego isere n'ọbịa ọkpọba kpọrọ ndị mmadụ nọ nye nụọ ya ọ bụrụ ka iwere isi ego dị gị maka iwere ndị ego dị gị useless imechazi odele mmadụ agha ife ahụ ere ndị agha useless echi niile si na ya adịla ya na mma ọkwa na iko eji manya mara ka eji amanyalị ya ọkwa na ome mma na mma ya na ome njọ na njọ ya na ikwu amara ibe ezi ya nke onye metara obulu ome mma na mma yie ome njọ na njọ ya na ikwu amara ibe ezi ya nke onye metara obulu Hausa na-eti Igbo gị Yoruba na-eti juju Morocco mmadụ ka na-egwu ekpere Igbo ka na-eti o ome mma na mma ya na ome njọ na njọ ya na o
ikwu amarọ ibezi ya ka onye metere obulu ife onye metere n'ụwa ka o ji si ebu pụta na njọ adị m ekwuru ya ka m bụrụ ezigbo ma a na-ekwu ya ka m gwa unu n'ọkwa nọ njọ imete ị mara ụmụ ife ihe pụta ka tụkwa ya ụgwọ ọgwụ ọwụla ma lụọ ọrụ I do the do for you no work keke enwe ma onwe gị ife ma onwe gị enyego sị na ụlọ ụka were Bible fecha ike check yourself ma onwe gị ife ma onwe gị n'iju ụwa ya ụwa ịzọ na ụkwụ chefuo n'ụwa na onye je n'ilo n'ama jiri shu wee pụọ ilo mmasa ka ọ mista yile akpụkwụ wee pụọ ilo wee zụta nsị chọpụta n'ime ụlọ ọ na-esi mpịa ọ na-esi mmịa ọ na-esi ụmụ nwanne ya tiri onyekwa bụrụ shu a jọkọtapụ dị nsị saa dị shu mmiri ana ịma shu ọbụla niile bara na mmiri gọm ji ọnụ gọm esoro ike ọ ya ga-apụ ị ga-ama ife ị ga-eme isi ị ga-ebu ọ bụrụ si niile na-ebu ogidi mkpọrọmọnụ ụmụ nwaanyị na-egbu ụmụ nwoke so many boys today dị useless because of mkpọrọmọnụ ụmụ nwaanyị emere mmadụ ife na nwere ife onye a ga-eme gị emere mmadụ ife na ime onye a na-ekali ya asụkwa ya ụgwọ ọgwụ 1 million ọfọ na ogwu kara ọgwụ afọ jiri ọfọ wee je na-agwọ ọgwụ ya wasting your time ịkwụba aka ya ọtọ ịgwọ ọgwụ ọ ya agazili ime ekperekpere ga-alụ ọrụ chiki onwe bụ onye imegide chiki onwe nwata nwaanyị nke na-akpa na ụnụ ga-anụ o mere onye ife ị ga-eji chụọ ya mana ịma nne ya onye meta ife emete gbakọ onwe ya ọfụma ọfụma were uche were ile igwe eze ya ọnụ wee mmanụ nke igwe na-eme gị maka na onye mere ife ume ka ume na-eme so many young boys today na-ata ahụfụ imefe niile iyi eme and you have forced yourself to go and marry the other person a beautiful wife, a useful material. The evil you have done in your youth age is afflicting your marriage today because of Jenny. Because when you are in your youth age, you are doing and somebody go die. Hey, somebody go die. Now my area be this, so somebody go die. Fire me, I fire you, somebody go die. Now my area be this, so somebody go die. Obibi kokoliko, ya, otiti kokoliko, ya, ọbụkwa obere ike ya ka ị ga-eme gai. Ọbụkwa obere ike ya ka ị ga-eme gai. Mma lawa ya lawa. Ya lawa zinzi ya ma nnọ. Ị na-emere were isi gakpụ ya n'ọnụ n'Igbo. Bụrụ mma ya na-anwụ n'ọmụrụ na Igbo. I think this thing you have done to me, Mark, I will place curse on you. It's going to get out your curse no go work. Now you born me. No be she born you, but na person pikin and na person mama. Onye nwata nwoke megide Igbo. Mane Igbo ka isi pụta. Igbo ga-ekpugbu ya o. Akabala bụ na Igbo ga-ekpugbu gị. Imegide Igbo ga-ekpugbu gị. Maka na Igbo si ike. Ụfọdụ ndị na-afụta n'ọfọ. Nwanne kpọrọ onye ashawu no business school na-eme nke a dịkwa iche. Ọkụ ife akpa give me 5,000 naira gbago nwaanyị moto enyo kwụkwa ya ụgwọ ya na-agala onwe ya mana imegidekwa na onye ashawu ndị nwere onye ya ekwuru ya na ọ bụọ ya na ọgbụgbuo oyi mana agreement is an agreement na agreement yo agreement na agreement yo e can't reach for settlement e can't dey follow maka ọkpọ nwanne m efi na-enwere ọdụdụ Chukwu na-achụ ya ije so many young boys na-ata afụfụ kịta bụ ife mekọbasị ị na-eme na bụ nịga ibute maka emalie ibute nke emalie nwanta n'ihe ekwe nkwụ ọnụnụ nwere nke ya arapụ arazụkwa nwaanyị kpọrọ nwaanyị nkwụ ọnụnụ maka nwaanyị nọ n'ọnụnụ ọya ọwụsọ ọwa iwe bịara indomi nwata nwaanyị a wee rigide ripịa indomi taa makaroni nwaanyị nyaa moto nwaanyị ihe akwa nwaanyị larụ na be nwaanyị napụ nwaanyị egi ya shọpụ ọ na-ele narị atikpọọ na-eme ya na bebi without you I will die iwe maka ifere mission ịbụ ka iwetara ego nwaanyị mmadụ ichefu na Chukwu ya agbaghara na ya agbaghara ya iwe rapụ nwata nwaanyị atọ ka iri nna ga useless rapụ ya bụrụ onye ọzọ ọ bụrụ ifefele nyere nwaanyị echi na ọ bụọ ya ọnụ n'anyanwụ ọ ya elu ya arụ ọ bụọ ya ọnụ n'etiti ilo ọ ya elu ya arụ ịmana onye iwe na-egwe gbara ọsọ nyere chọrọ ka ịma mmadụ na afịa ahụ ọ bụọ ike bụọ ya ọnụ ịya ana
you are going. Ịma nwa ahụ mara onye ndụ ya aka ya, onye nwa ahụ ya aka ya mma. So many young boys na-ama n'afụfụ. Ọ gịnị butụtụrụ ife dị otu a ji eme? Ịma na onwe nwata nwaanyị imegide na o nwere ife o megide. Imejikirika vidiyo ahụ nwa jee kpọọ ya na fon ka ịyọọ ya. Ịyọọ ya na ọ bụrụ pride adịrọ n'ime ya. Nne m gbanyalụ. Oge ebe si mefee gbanyalụ. Ngwa bịa. Na-enwe m 200,000 kịta. Ka m tinyere 100,000. Ka i were jidegodo. So many girls now are under menopause because of fake marriage and fake relationship. Time wasted. Yeah, come on for 1 full year, 2 years, and no year. Now go and there. And I see or that canker. Or the Messiah up here. Need to be ready. Even I got mother, I am not ready for child. Go and abort it. The moment we're going to expect, I don't need a baby now. Go and abort it. You know come out? Settle another. I pull it back. It's here that now. I am not ready to settle down now. Young women, no, I don't want. Can you because I want you put on anywhere to get no one. Buy a higher purchase, no, but I'll buy higher purchase. I'm gonna want you put it on the other than only billion. I'm all a young one. I'm allowed to rule over a couple of my apple in the buffer. Nke na bụ ga-ebi nwe ego dịzie na tuko ego nnu onwe na village. Ife na ka egbu unu bụ ụmụ nwaanyị ndị nne unu bụ ushi ọ na mama na thief. Some mothers are criminal. Ask me how. How is that? Ịma na ọga nwoke nwere ego. Nwaanyị ma na-ebe na list. Ọ ga-ebe nwe list mme nke mkpọrọ kwa ụgwọ isi nwaanyị kpọrọ nwata nwaanyị naba. Ịchọ ka kpọrọ ịka mepe na irubeghị. Akpọzara ịka mepe na irubeghị. In fact, nke ma another topic. I'm not topic in Jacket. I'm going back to maybe topic worker. But I can brief you no. I'm going to be Ruby. Not only you. Eh, I Maria. I'm not bottle. I'm just moto. I'm not going to work with kidnapping. I'm not going to boom madam Blagia. Where I'm not going. It's really lazy. I feel. Only got my mother and the police at Bolia. Bob Woya. I'll get an after day. Kedu onye mere media anyị fa na Igbo ụfọdụ ga-edede list dị ma list Igbo ma nkịta na list eji ama nwaanyị chefuo na mmadụ eji bụ onye kpọrọ nwata nwaanyị ka ọ nee ya anya orie nri ya na nwunye erie nri nọrọ in peace and union and unity for everlasting movement. Ọ gịnị na-afịa ibe ndị ekwu okwu anụ bụ ụmụ nwoke ka m na-ekpelu ụmụ nwoke ụmụ nwaanyị unu megocha dukale. I will marry you. Yes, I will. That is another topic. Maybe tomorrow. If I have chance every day, I will be giving topic. When I went to Yamagin, Yamago. If only a melon bush and video. Ka o ruo ụmụ nwanne ụmụ nwoke ntị ndị a ife na-esiri ike kata mmesigo ụmụ nwaanyị njọ. Ịma na ịla akara nwaanyị na ịma nne ya agwana na ya abịa sị nne ka anyị na-amagoro nwaanyị ka anyị mara ma ya fụ nwaanyị n'anya. O nwee fọtụ ọbụla na-efuzi ị na-ana azụ ịma na ijiri ọfọ ekwutekwa m ka ọ na m n'ọnụ onye nọ n'ụlọ bụ Chimarin Temple Ofiafuruagu na Asabaka Mbi by Hookup Express. Ilu ebe ife onye ọkada ba niile na-efusi anyị nkịta na papa mgbe unu afụgo the video unu afụgo ya unu afụgo ihe okwu gasịcha anya unu afụgo ka o si wee dọọ anyị aka na ntị dọọ nwoke dọọ nwaanyị nna egecha m vidio ahụ ụjọ tụrụ m wee sịkwa ka m gbasapụrụ ụmụ ụwa ka ha solokwa m fụ maka agwọ ofu onye fụ eme ghọọ eke ghọtago na anyị na-ewepụzi aka enwe anụ n'ofe tupu ebido wewe aka mmadụ Igbo ka ọ dị n'ụbọchị ọzọ.